na Nigeria kịta kedu ife nwaanyị Igbo kwesịrị na-eme na na-emesi ike anyị na-ada eme ọfụma gaa n'iru nwaanyị Igbo kwesịrị ịbụ nwaanyị kpọrọ akpọ na nwaanyị bụrụ nwaanyị na-eme peti o kwesịrị ịbụ nwaanyị nwere aka ọrụ inwegodi aka ọrụ gaa na-amụ ihe kwesịrị ịbụ nwaanyị wara anya ị na-ekwu okwu ama na onye Igbo na-ekwu okwu ọ bụghị nwaanyị ga-abụ ọ nọrọ ebe ọ nọ ọ nọrọ ebe ọ nọ ọ na-achọ iri ebe n'ọkọ ọkụ ịghọta nwaanyị Igbo kwesịkwara na ịtọ anya n'ala wee chọọ di gị anụ ya ọnya ka a na-abịakwute ọ bụrụ ọnya nwa ka a bịara ịhọrọ ọnya na-ahọrọ ahọrọ mana ịnekwala anya ịchọ ọnụ onye ọ ga-ekwe gị na ya mee onye ọ ga-abụ gị na ya nwegodo okwu gị na ya edozikwe onye ọ ga-abụ abụrụ onye na-eti mmadụ ihe onye ghọta gị gị nwa aghọtakwana ya gị nwa bụ nwaanyị Igbo jikwe nwaanyị na-eso ihe ọ bụrụ gị na nwoke a je ọ na-eme chigara kinye ma ọba ma onye bụ chigara kinye ma ọba na-ama aka gịnị a na-adọ ndọrọ rivals ụmụ ihe a nwayọọ ka eji eri ofe dị ọkụ sọsọ ya ka m nwere ikwu maka nwaanyị Igbo enwere ndị a na-akpọ ndị feminist ndị kwenye na nwaanyị ga-emenwu ihe nwoke ga-emenwu mekarịa anya kedu ebe ịkwụ ka ebidogodi kedu ebe ngwa akwụ ikwenye na nwaanyị kedu the place of woman na Igbo mmadụ dịka nwanne m nwaanyị senior sister Chimamanda Adichie si na o nwere ihe okwute maka nwaanyị ịwa ọjị na nwaanyị nọdụ chi ịwa ọjị si nye ọjị ka ọ waa na enwegasị omenala anyị ekwesị ịkpatụ aka and then you know she's a proud feminist and everything so kedu ebe ngwa akwụ ikwu na nwaanyị ga-anọ n'okpuru nwoke ka ọ bụ ikwu na nwaanyị ga-anọ n'akụkụ nwoke ma ọ bụ na nwaanyị ga-anọ n'elu nwoke ọ dịrọ m ka Chimamanda na-ekwu nwoke nọ n'okpuru nwaanyị adịrọ m ka ihe ọ na-ekwu ihe ọ na-akọwa bụkwanụ ka enyetụ ụmụ nwaanyị ohere imelite ihe igosi ihe ha ga-emenwu ihe dịka mana ọchịchị mana ọtụtụ ebe maka na ọ bụkwa ma ụmụ nwaanyị na-emelite mana anyị na-emelite ọfụma abịa na ọtụtụ ezinụlọ taa asị enwe nwaanyị na ezinụlọ na mpịtị ekwe ma ndị ga na-ekiri m na-asị o kwete na ụfọdụ